Ọnụ m onye ga-akọlụ ewuchi ewuchi mee ya ehe ihe aha mmadụ atọgogo aha. Jesu! Chineke! Sisi na-eri na sisi na-eri na ịtata ha n'okwute. Ịmụ nwa gote okwute a n'ụzọ tọnyere m. Ebe ka ị gote nri a? Akwa esi m ebe m furu m gote. Ebe ifu legodo okwute dị na ndị mmadụ siri esi. Akwa ngwa bịa esi m ebe m furu m Mbe gote. ekele mbe ekele bịagodi. N'elu okwute okwute dị na ndị mmadụ na-eri. Unu na-ajụ mmadụ ajụ were eme ihe. Ka etu ọ ka etu Ị na-ajụ m etu a. Ihe anụ maka tomato gold freestone rice. Ihe anụ maka ya. Tomato gold freestone rice. Ha amụmati freestone. Tomato gold. Mba. Na ọ na-adị ka- Potato gold dị ahụchi ihe. Nya okwute ahụ adị ya. Ha na-ele akpa rice n'ụdị n'ụdị dị iche iche 50 kg, 25 kg, 12 kg, 10 kg and igori ya ebu ebe ọbụla ị na ogo na baranda pole na-esi ebe ahụ buru ya bunata gị be gị. Ekwanụ ka ebe ya enwetanwu ha. Iji nweta ha ọ dị izi ka m kpọrọ gị phone number ha na-apị nụnụ wepụtakwatakwa phone tikwa 080 63 42 1000 zero ịtọ gụọ ya olukwara olukwara onye nọmba na-adị Olulu 11. olule nọmba ha dị na-adị bụ ịkpọ nke ọ gaghị ịkpọ nke ọzọ 080 648 264 10 ọsọgoro gị nọ na obodo mmanụ ahụ aba aba as far as na igo rice ha eburie butere ube gị aha achị ejughị business Ndị gị akwa egwu egwu. ezigbo mmadụ. Na-egekwa m ntị, na-ege m ntị, ụcha ntị gị, ụcha nke gị. Ọ bụghị unu pụọ unu na-ego rice a na-arụ n'okpoko n'okpoko junction unu richaa ya ọchị ịtagbu mmadụ n'afọ. Tomato gold freestone rice Isi n'ebe ka unu ọrụ ha dị ọzọ. Suit 10A Ife Melụ Mma Plaza by Y Junction asị gịnị Y Junction ọkpụ na ọka Y Junction ọkpụ na ọka asịkwa nga ọkpụ na Enugu so ị na-eje ịma na unu ebutegodi nne nne nwa ka nrigodi na-etie na mkpu akọ ndị ngazi na nji ngazi bịa. O ị na-ebu ngazi n'akpa. Ana m achịkwa na egwu Lee egwu. na lachaa ngazi a ka agụụ. Ana m egwu na egwuregwu. Ah, ịfụ m ịfụ m n'ihu ọrụ ikwetagodi na ọ na-eme na ọkwa anụ ka m bugoro ụzọ taa anụ. What? Chai! Okwute. Ha! Ifuga na ya na-agwa gị. Chai ka nkubisie ndị dị na. Mana mana hapụgodo okwu okwute a. Ife okwute a kịta anyị na-atata na nne ya. Ihe ọ na-eme Jesu! ị na-alacha okwute nwa alacha. Ka onye na-afụ maka rice anyị na-ekwu mbụ nke freestone a. Ikoro eze ikoro na anya awọ. Ikolo na ala a. Ikoro alọ nọ ọsịkwa m na mba Alọ. na Abuja. Ikoro alọ ya na-afụgodi maka freestone rice. N'okoro okwute dị na nne ya nụ. Oh my God. Mmemme na-adụ ozugbo. Amụ na-atọ gị na ntara okwute. Ha? Mmeghe oji okwute Hey! atụwa gị isi. Patron, ka nrisikwa nnu.